Alụsị ịda anụ ife. A na-ejighị na-ekwe ekwe dịka nwa ntụrụgụ 5G isi ajụ oge oyi, ịmụ egwu mmiri, ịmụ egwu ọkụ. Lion himself. Jụọ ya ka o nwee egwu mmiri. Igwe egwu ọkụ. Ịmụ egwu ọkụ. Olewa. Ịlaikala anyị, ee, ọkwa ịlaikala anyị. Nwanne, transformer enwe gate. Advice anyị ga-enye gị, transformer enwe gate. Ị ga-alaikala anyị, nwee choice. Ọkwa na nke ikpeazụ a, ị na-anụ maka COVID-19, ịnụgo maka COVID-21. Ekwu COVID-19, onye ọbụla na-ana n'ụlọ n'ala. Ee, onye ọbụla na onwe ya paakị onwe ya na-apụta chọọ. Ịnụgo maka COVID-20 and 21. Nke a bụ nwanne apụtara nwunye ya n'anya. Onye nọ n'ime ụlọ ekpochi everywhere. Anyị kwara ọfụma. This is the lion himself. This is the equipment. Ọmụ ikuku a na-afụ anya. Ijele kwụlụ. Lion himself. Ijele one of Africa kwụlaba. Ekwu ogene. Kwuo gịnị? Eh, ifugoni ya now na. Olewago gị. Ogene. Efu ogene. Tinye ya n'ọkụ. This lion himself, this liquid metal. And I'm the fight, I'm the war, I'm the battle. And I'm the Indaboski. Ja ja ja. Awose. Awose. Nakodo m ọfụma. Ja ja ja. Anọ na Dabus Kabash. In 2020, agwa mkpana ife m nọ ya bụ Indaboski. But before the end of the 2020, m ga-bring out a new power na about Dabus Kabash. Update. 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 Ja ja ja. And a na-abanye si na the end of the December, December mbupụtezie gandu ka gandusa. Nwanne, gbara ọgwụgwụ maka ịjụ na ịma mgbara ọgwụ nwere aka mmanye gị ya. Nwere aka nkwanye gị ya. Hey! Ogene. Cha cha cha. Ogene. na-esu nunu. Anyị ada atụ ụjọ nunu. Odumeje soro anyị gaba nunu. Cha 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 cha. Hey, hey. Mba mba mba. Baba who don sabi don sabi. Ijele is the king of the music of Africa. When Ijele Solomon saw maka ịnwa anwa ịnwa anwa awụgharịa, eh? Agbanyelụ gị 5G, agbanyelụ gị 5G, isi ajụ oge oyi. Were Ijele sọlụ ikuku a na-afụ anya nsọ chachacha ịda afụ ọsọ ịda ana ife awọ ọnụnọ. Olewago gị. Olewago gị. Ijele one of Africa, the king of music. Yes. In the generation. Nna ada amaka. Ada atụgharị ụgwọ. Maka ị na-anya ịmalụ gị ife eme. Nwa bụ ikuku ọ na-afụ anya na enyi ga-abụ skipa ose. Elebadu sepele la mante. Biabido sheka de gandu ka gandu sa de le fase fale de pale bosque de le bodash. As lines. Ritual. Oh, wow. Ọ gịnị na-ekworo ibe dị? It's lying himself. I'm the one that fights. I'm the Lebadu Seplela man. I'm not going to work. Ịda afụzụ ịda ana ife. Ada aṅụ ọka na filling station. Onye isi nkwọcha ada eje okwu okwute. Ndị oge na-ada etemekọ. Nne m, ya batrị afọ one bar. Ada agbago m. Ma anọ enwela aka ma ada achọ Chukwu. Na nke a, onye ṅụrụ akara ada. Cha cha cha. Ọ gịnị?